Ojiroji, Okoba Akoba, Okoba Nai, Oka Atolu, Igazu Ike, Akamuwa Yoka, Oba Mmiri, Nanu Ụtọ, Ọlọba Alọba, Nanu Ụtọ, Aka Eji Onu, Aka N'Inu, Onugbu N'Inu. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ. Mgbe njem ọnụ, ekelekwa m unu. Asị m nke onye chiri ya zịlọ. Ekele m na nsibi ụwa. Eberi nwanne, eberi ugo, dike ụmụ birikwa asụmala eberi cheka nụ ebere dị echi agụ ekelele dị nnụ. Ọmụnwa nke njika nwe ha yi chukwu nwa ebe n'ime ogbuchi nwa bebe. Onye ji adịrịja mere mkpụrụ mara. Ndewo nọ. Ife ji wee bịa na ụbọchị taa anyị akpara uche na ya wụ dịka ihe ụfọdụlụ ọrụ n'oge gara aga. When I talked about a popular saying in the society today that has to do with foundational problem. Ekwugidere m okwu nwe ebe m kwuru n'okwu a wee sị na one of the things na-cause okwu ya na-eme ndị mmadụ ji akpọ foundational problem. One of the things na-cause ya, I mentioned one of them dịka a deity na family na-cause karịa a na-akpọ order. O nwere ndị na-akpọ ya order ọmụmụ. O nwere ndị na-akpọ ya akwarị ọmụmụ. O nwere ndị na-akpọ ya ụdala ọmụmụ. O nwere ndị na-akpọ ya ekwe ọmụmụ. Ọ ihe a o dependelu ka asụsụ onye na nke ndị si akpọ nke ha. Okay? So today I want to elaborate more on that. Then kọwaa ihe anyị nwere ike ime. One of my teaching ekwuru m okwu maka ime back to sender. Why ọ na-adịrọ mma mmadụ ime back to sender in a haste? Don't do back to sender in a haste. Ọ na-ebute ọghọm, ọ na-ebute ahụ ọjọọ, ọ na-ebute ife isi ike, ọ na-ebutekwa ọnwụ, ọ na-ebute ihe nnọchi ụzọ n'ebe mmadụ si akpata ego, n'ebe onye si akpata akụ. Yes, today Yancy can take care this opportunity ka we kọwaa ya ọfụma unu wee nwee ike ghọta. For many of us na-amarọ maka ya, that could be the reason I just thinking we foundational problem. Just like the last teaching in Melo concerning foundational problem, emelu m ka onye ọbụla ghọta na ihe cause o ji bụrụ a problem because na anyị abandon what we are supposed to do. Or bụrụzi a bridge of agreement between us and that deity or the land or our ancestors, or result into setback, death, or disappointment. So such are the results of not doing what we should do or abandoning what we should do. Now, dịka onye na be nna gị, for example, na be nna m, ka m were onwe m wee maa atụ. Ọ bụrụ na be nna m na anyị nwere ọda nne ọmụmụ, kedu ihe mere a ji enwe ọda? Kedu ihe wụ ọda? Ọda wụ ọgwụ ndị Igbo nna anyị fa na-abịakọ ọnụ, family na-abịakọ ọnụ. Anụbeghị m na ofu onye nwere ọda. Ọda na-abụkarị ife family bịakọrọ ọnụ, ngwuru bịakọrọ ọnụ, like clan or kindred. Ịma a na-enwe obi ukwu, nwee obere obi. Most at times ọ na-abụkarị ndị obere obi na-enwe the order. Order wụ one, some na-eweta ya maka ọmụmụ, some na-eweta ya maka protection na the family, some na-ejikwa ya wee chee family ha welu nụọ ọgụ ma welu kpaa ike. Order bụ ihe ọgwụ a na-agwọ, oke ọgwụ a na-agwọ ka e wee chee ngwuru. Ọ bụrụ family a na-enweghị ọmụmụ, ma ọ family ọmụmụ na-esili ike, ma ọ family ọbụla ha mụọ ọmụmụ, ha mụọ ụmụ ọ na-anwụsịsị, such family ga-abịanwu together sị kedu ihe ha ya eme, wee kpọọ dibịa maara ife ọ na-eme. Sometimes ọ na-abụ ofu dibịa na-eme ya, sometimes dibịa na-abịakọta ọnụ wee lụrụ onye bụ ọlụ, but a na-enwe general agreement within the family. Ofu onye anaghị eme ya, ha bịakọ ọnụ, they will agree, wee mee order. Eme order ahụ a constitute onye ewelu nwa niile a mụrụ na that family, everybody from that family agọnye ya na order ahụ. In most places, here for something like this. In most places, here for something like this.
na-enwe something like this in most families. Mana anyị bịa anyị hụ ya anyị chee nọ ihe guy eche nọ just for fancy. Ọ bụrụ fancy ihe a mmụọ ka ọwụ. Ọda bụ iyi. Ọda nọ na-adọla adọlụ. A na-akpọ oke ọda. A na-akpọ nne ọmụmụ. Ị nwere ike jee n'afa a na-agwa gị na o nwere ife na-ata gị amụsụ bụ ife si na be nna gị, na o nwere nwaanyị si na be nna gị na-ata gị amụsụ. Maka ịbịa n'afa ife afa ga-agwa gị na anyị bịara n'afa dibịa ya afa. O wesị gị na o nwere nwaanyị agadi nwaanyị nọ na ngwuru be nna gị na-eri di gị ọkpa na-ata gị amụsụ. Ọ bụrụ onye na-enweghị ike iri dị afọ ọfụma, ọ sị gị na mmadụ na-eme gị because na ọ fụrụ nwaanyị agadi nwaanyị. The next thing bụ ọbụla gịnị, ọ sị gị weta ego ka alụ ọlụ gị ọlụ amụsụ. And that process a na-asị ka alụ ọlụ gị ọlụ amụsụ emebielu gị ife, anọ n'ebe na-edozili gị ife edozili ma mebielu gị ife. I want everybody to pay attention to this. This is the common problem I know, because in most families in Igbo land, enwere order. Onwe ndị na-akpọ ya ọda ọmụmụ, onwe ndị na-akpọ ya akparị ọmụmụ, onwe ndị na-akpọ ya ụdala ọmụmụ, onwe ndị na-akpọ ya ekwe ọmụmụ, onwe ndị na-akpọ ya nne ọmụmụ, depending kunu si akpọ ya na be unu. Ya mere nji wee kụzie na my last teaching that na ọ bụrụ ihe niile na-eme gị ịkpọta ije mee back to sender. Even the common ije n'ụlọ ụka sef na-ekpe ekpele for ancestral spirits to die. Gịnị bụ ọgwụ? Iwetagodo olive oil, as some may call it, anointing oil. Iwetie, add there 1 or 2 inside the olive oil. Iwele ya wee kwuo okwu to say something. Gbobago ọgwụ. Ọ pụtara bụ ọgwụ. Ọgwụ means any substance you bring together to move something or to make something to happen. To force something to happen or to make something to happen. Ọgwụ. That's the definition of ọgwụ. Ọgwụ ka ị gwọrọ. So ije na family ka na-agwa gị na ị na-agwọ ọgwụ mana ị na-anụso n'ọgụ. And in such case or cases, ị na-enwe direct battle challenge with order. Ọ na-ebute ọnwụ, ọ na-ebute ife isi ike, ọ na-ebute ịnyanya, ọ na-ebute setback na business, ọ na-ekolapse mmadụ completely. Ọ na-eme ọgaranya bagezi nnukwutelu ọgaranya, ọ na-ekolapse ya, ọ yọba yọ nri. Ọnọdụ anwa na wo family ọbụla enwere ọda anaghị ete ime na ya. Family ọbụla enwere ọda anaghị ete ime na ya. Ite ime na family, you see from that family ite ime abortion. Sorry is your name. Aha gị bụ sorry because ị atakata afụfụ n'ụwa. A na-asị gị ọnwụ ka ọ dị, na-asị ka ọ bụrụzi ọnwụ ka ị nwụọ. Do you know why? The sole reason of order maọbụ akparị ọmụmụ na family bụ anything that has to do with nwa ọbụla amụrụ amụ na the family, living or dead, onye nwa dị responsible. Ihe ji webata ya bụ na a certain family ọnwụ na anwụkarị na befa, amụọ nwa ọnwụọ maọbụ na adị amụtadụ nwa amụta, amụọ nwoke ọnwụọ, ọ dịka na the family ọ na end ọ na finish. Ndị Igbo wee bịakọ ọnụ wee dọta ọda. Ife eji dọta ọda bụ is a deity in charge of fertility. Deity in charge of fertility. Ọrụ ọ bịara na the family we make sure na ọmụmụ na the family anwụrọzi. Ndị Igbo ji sị gị n'isi nwa eze adịghị efu na mba. Family enwere ọda, nwa ha anaghị efu. Family ọbụla enwere ọda a na-emesi omenala ike. Maka a si eme ya, onwe onye mụrụ nwa na the family, ọkpala na-enekwata dị ọda anya. Ọsọkwa gị bụrụ na Lagos ka ị nọ wee mụọ nwa a, ị akpọ ọkpala nọ na be unu. In most cases o were ofe oke ọkpa, o wee jee na ebe ọda a nọ, o wee kpọkwuo dị ọda si ya na nwa gị nwoke maọbụ nwa gị nwaanyị amụgokwa nwa na Lagos. Na-ekwe oke ọkpa ka m ji wee bịa taa wee na-agọnyakwu ya na gị si gị chedokwu ya ebe ọbụla ọ nọ. Ihe abalị ya n'afawo Nkechi maọbụ ihe a gwara n'afawo Ifeanyị Chukwu maọbụ ihe anyị Chukwu, depending on the tongue. Ekwu onye ebe anwa, egbuo dị anụ, egbuoli ya anụ, akpọ oriri, ụmụnna bịakọ ọnụ maọbụ ndị nọ nso abịakọ ọnụ eri oriri a establish go agọnya gị ya na dị mmụọ. N'ọnya nwa ya protect gị. Some of you na-abụ inwe accident or moto nwe accident, ndị ọzọ nwụsịa onwe ihe na-eme gị, iche nọ ikpeka n'ụka ahụ ị na-ekpetu mọchụ ụka. Ọ bụrụ na ya o dependele
akwari maọbụ ọdọ ọmụmụ nọ na be nna gị. Ọdọ ọmụmụ bụ to protect you. Now, ị bụrụ onye je ete ime, ọ bụrụ unu nwere ọda na be unu, ije ete ime, nwa ahụ itepụrụ will go back to the order because order ahụ dị in charge of ụmụ amụrụ na the family, both living and dead. Ha nwụọ ejebe na ya. Nwa ahụ itelu n'ime bịazịa ọ nachie to the order, o wee je bebelu the order akwa asị nne. Ụwa njelu, onye dị otu abụ nwanne m ekwerọkwa ka m bizuo ụwa m ka m si kwado jee ya. O gburu m n'ike, o tepụrụ m n'ime, o mere m ife alụ, o mere m alụ, o mekelu m obi. Everyday ka ọ ya na-ebe akwa n'ọda a, na-complain, na-seek for will I say for justice. The order will now stand up. Order be easier or now, in such a case, order Baba Gota, ijezie n'ụlọ ụka because na pastor amara ife gbasara order or singing ife na-enye nsogbu foundational problem. Now listen, foundational problem is here kedu ife ihe eme. Ọ sịghị na ihe aha akpọrọ akpụ nọ na be unu bụ ihe na-enye gị nsogbu. He doesn't have an idea of the reason why this order was brought in the first place. Ọ sịghị na eje ebe nna gị now, atụtụrụ ihe akpọrọ akpụ, akpụlị akpụ, o nweghị ihe ọ na-emenwu, o nwere ntị ọ daa n'ihe, o nwere anya ọ na-ahụ ụzọ, o nwere aka onwe ihe ọ na-emenwu, idol ka ọ bụ ka aja kụrie ya. Ịkpọli abata na ebe nna gị, ọtụtụrụ ọ daa be gịnị, ọ kụrie ihe akpụrụ akpụ. Ọ kụriri ihe akpụrụ akpụ as a resting place of the spirit, but that is not the spirit. Ọ kụrie ya, ọ na-abịa gịnị ife emebe. Go and ask. Ebe ọbụla ejelu mebi order, the family na-ata afụ till today. The same thing goes to other things. Mana ihe nchọrọ ife bịara maka ya taa bụ maka ife gbasalụ order maọbụ akpali ọmụmụ. Onye ọbụla akpali ọmụmụ nọ na be nna ya na-adị very very careful. Onye ọbụla ọmụmụ nọ na be nna ya adịghị egbu mmadụ. Maka isi je gbuo nwa onye nke ọzọ, what it means is that kọbụ iji wee manyalụ onye ọzọ ka a ga-ejikwa wee manyalụ gị. You don't take life. Onye ọbụla akpali ọmụmụ nọ na be nna ya adịghị egbu mmadụ. Ọ dịghị ete ime. Now, ụmụ onye nwere ike ịjụ sị m, is there a way out? Ọ bụrụ na onye by mistake find onwe ya na such situation, maybe na ha jere mebi ebe nna ha. Yes, there is a way out. What is the way out? First of all, you accept that you have made a mistake. You accept one ime jogo. You accept one ime alụ. Ihe emezi bụ gịnị? Ịjakpụọ alụ. Ịjakpụọ the order alụ. For example, unu mebiri emebi. Unu kpụọ onye alụ. Unu edebekwa otu a sị dị mbụ. Unu mara ihe ka a si emeli ya omenala ya. Unu emekwa eli ya nya, unu akpụọ onye alụ, kpochieli ya onu n'iwe. Akpụ ha anụ ya alụ, kpochieli ya onu n'iwe, ife niile eme gịnị? Drop ebe ni na-ajụ oyi. That's one thing I love about ọdịnala Igbo. Ọdịnala Igbo, is about spirituality. It's not a religion. Ọdịnala Igbo bụ spirituality, ọ bụghị religion. And what is spirituality? Spirituality is like mechanical or automatic something called. You get, you bring fuel, you bring light, touch it, it will spark. Okay, nwuo. Ọ dị automatic. Iweta mmiri, ị hapụ iweta fuel, iweta mmiri, mụnye ya, welu lighter ma welu ọkụ tinye ya, ọma nwu. Because the ability to catch fire. You can't ignite it. Mana, iweta fuel ma kerosene, itinye ya lighter ma tinye ya matches o nwụrụ ọkụ. So if you are guided, you get the right approach to things, you get the solution. Adị abadị ya mma, adị anụlị ọnụnụ, adị eme na otego nlụbalụ dibịa, adị eme na otego dibịa nọ n'ọrụ. Ife bụ na who will get to the point? Correct ya ife adịnị. Akpụ alụ, edozie ya bụ ọda, akpụ onye alụ, ekpochieli ya onu, emeeli ya olili, mebekwala ife ndị Igbo na-emeli ya. Onye ọbụla ewepụ aka n'alụ. Ọda nọ na family, nwanne ama fight nwanne ya nwoke. Maka ya bụ ọda na-adịkwa against amoosu.
amụsụ abụrọkwa ntili ịghọrọ nnụnụ wee fee efe. Onye ọbụla nwere mind of igbu nwanne ya nwoke bụkwa amụsụ. Onye ọbụla afọ ka nwanne nwoke na-aga n'ihu chọba ife ọ ga-eme ka o gbuo ya maka o mebieli ya biznes ya awụkwa amụsụ. Anything that has to do with ụmụ amụrụ amụ, the progress of the family, ka ọdọ ọmụmụ na-take, ya bụ the sole responsibility of ọdọ ọmụmụ. So I don't know why people will come and tell you na ọdọ ọmụmụ nọ na be nna gị is the problem you're having or the foundational problem you're having. Whereas the sole purpose of this order bụ ka ọ ga-esetela onye ọbụla mma. Protection for the children home and abroad, even the living and the dead. So biko nụ ụmụnne m, asị m onye mara aka dị ya mma o wee hiri isi. Ife awa about ọdọ ọmụmụ. Nsị ka m kọwaba ihe niile dị n'ọdọ ọmụmụ chi ga-eji chi ga-abụ. Ọdọ ọmụmụ nwere so many things. Eji ọdọ ọmụmụ azọdo ngwuru from external aggression. Eji azọdo ngwuru from external aggression. Ọdọ ọmụmụ na-repel attack. Family enwere ọdọ ọmụmụ. Arọbi n'agụ, ị ga-ejekwa n'afọ onwe ya arọbi n'agụ. O nwere nke ị ga-eje n'afọ onwe ya agadi nwaanyị. O nwere nke ị ga-eje n'afọ onwe ya nwata nwaanyị. Depending ka nke unu si wee dị. O nwere nke ị ga-ejekwa onwe ya oke arọbi n'agụ. Depending ka nke unu si wee dị. Na family ọbụla ọ dị na ya, na unu ga na-eme gịnị? Unu ga na-emekwata ya, na-achịkọta ya, o wee dị ka o kwesịrị isi wee dị. Family ọ nọ ya na-aba ọgaranya. Family ọ nọ ya na-enwe ego na-aga n'ihu. Ọkpa ha dị eribifa, alịlị ha dị erifa. Ma ọ na onye mejọzie nke ya, onye unu mejọ ọnya, o werezie that anger wee mebibizi ife na family. And onye ahụ ihe a na-asị gị family foundational problem. When you defy this, she will defy you. The more will defy you. I believe we will understand what I have said here today. Onye nkọwa m na-edosi ha anya ma onye chọrọ further explanation n'ife a, ya na-enene anya na screen a, ị ga-afụ ife odemede nọ na screen a, igwe okwu ma, ị ga-afụ nọmba dị ebe a. Chat me on WhatsApp, akpọkwana m akpọ. Write me on WhatsApp, I will respond to you. Ọ bụgo na m respond to you, onye ọrụ m nọ ga-respond to you, and I will find time to explain in details what you need to do. Cheta, ọ bụrụ na ọ da nọ na be unu mebiri ya emebi, nsogbu adịrọ. If you realize your mistake, unu ga-eje dokwaba ya, kpọọ onye alụ, kpochieli ya onu, meeli omenala a na-emeli ya. Problem niile, ife niile na-enye nsogbu na abụ unu eme gịnị? Akwụsị. Ejekwa na jakpọba, jemebe back to sender, jee chụba aja, jee gwọba ọgwụ, jee bụrụ pasọ ya bụ ife ọyị, fee nta, fee imo, a bịa ekele gị ekemeke. The more you do it, the more you incur problem and wrath upon yourself. Ndewonu, daalụnụ. Asị m ụbọchị nta ka achụkwanụ n'Owere nchi. Ọkwanụ nwa unu nwoke bụrụ nwanne unu nke njika, nwe ha anyị chukwu, nwa ebe anyị nwe ogoshi nwe elele nwa ọmụchụrụba. Abụkwa m onye eberi ọmụma, eberi Igbo. Chikanụ, daalụnụ.